Emanase na trouble they sleep. Inyanga go wake am. Eh? Emechiri m ọnụ all this while n'ife gbasara Ogechi. Ogechi mechikwa ọnụ. Reason is because na anyị gwakenele Ogechi ka anyị mmanụ kene nọ ngụ problem. Ịma na o nwere ebe ife na-eluo. Asị emekene ife ị na-eme ka anyị mmanụ kene nọ ngụ problem. But as you can see, all this while Ogechi ji wee mechiere onwe ya ọnụ na-akpuo anyị nwa na onwe anyị mere ife gaba n'iru. You can now see that no Ogechi with the problem rather than a problem ndị na-achọ ya. This particular guy in Afueba, most people eme na video kpọọ ezugo. I will not respond to you that time unless otherwise. Mana, when you confront something interested in, I may talk to you. Now this guy, all these things is just to trigger reaction from Ogechi. You people will not get it now. But at the right time, you people will get overdose of what you are looking for. You know that go? Asrena. Onye metakwana nwagu n'ụla. Maka na nwagu bi nie. Abanoso. Unu bela akwa for over so many years. Unu no na-ebe akwa. I know kata say, anti ogedo, wolukene nwayo. Ka anyị malukene na ndo ya kwụsị ibe akwa. Even na silence aguno. Still. Mgbada no n'ime ofia ka na-agbagharị n'ebe. Ogechi reach out si wepụta case. Wepụta which case? O meghị mgbe ọ nọ na detention. No mgbe ọ pụtara apụta ka ọ ya eme. Unu na-ekwu unu na-asụ onwe unu. Unu na-anyụ. Unu na-ajụ. Kele onye na-anyụ ife na-esi. And this guy who is a staunch member of adoration. A staunch member of adoration. Eyotago. Area able to pick a fight with Ogechi is area concern Elijah Enugu. I know you. You have done video severally. Man, email address here to me. I ignored you. Ekana abagale. Ogechi anakukwana. No, you don't wave now, no. Ngongwa. Kana abagale. Ngongwa. Guno Ogechi aho class. Guno Ogechi aho level. Onwe beno no wa. Nya. Ode abumo no soruchukunya bukato Ogechi. Her lowest is still better than your highest. Are you not worried that you as a man, you should go and look at your life? You are every day getting on a social media and I cry over a woman who doesn't even know that you exist. Ono na ha chokwa onye abinie. Is if you have na comment section ụfọdụ ụmụ efulefu ndị lili because all mad niile onwe ndị do wiser. Onwe people do wiser than all this pettiness na-eme. No na kpugo nya biakwa kwuo. No na kpugo na nyakwa na-echekwa na ha anu ife. Okwefuru ya. All those things we feel are that for. You will not see them telling those people mechikwa no no keta. Okwo na kpo na ala onwe no se nu nwayo. Hapuzie nu nie. Okwo na kpugo if truly na ife fa na acho silence of Ogechi, they will be okay with what they have gotten. But because what they want is to finally defeat and subdue her, which you can never do. What you don't know is bigger than you. Ogenem is far ahead of Umekukedukuno. Ogenem is from the beginning of our case in Nigeria up to now. She's always very far ahead of all of you. First, Oyabia Nigeria. Obia Nigeria. First, Oyabia Nigeria. Obia Nigeria. Secondly, a mayor arrest. No, you're not on detention for over how many years? No, you're not on detention for over how many years? Pia. Osinu Popota. Oja Abuja. No, you're Potanata. Now, what? Osi Abuja Pota. No, you're not America. Which will remain a puzzle to you. It will remain a puzzle to you. But if even na bagona. Onye mete nwago no n'ụla heaven ebe egbuo gbawoso na aboso Ogechi ya ka eje wepụta ke. Is that not what you are wishing? That is what you are wishing. That is what you are wishing that is going to happen. Is that not what you are wishing? You are wishing that Ogechi apology unu chokatalo
Even silence Ogechi emeho na pura. You still want Ogechi to tender a kind of apology or yo ki wefu ni nya ki wefi fa na po total surrender. You will never get it because Ogechi is equal to the task. Ichi kukotoma kukotoma nyanwe ekuo matuko. Egotago ikuo sano nyanwe ekuo nan ikuo nan nyanwe ekuo se kuwe. Egotago. It doesn't matter. Ono say no na ye go at least on na your funde nenye. Onye nke detain for over how many months? O we put over say enuro onye kwuru make. Did you people hear anybody talk about him? He became irrelevant. People even moved on without even thinking about him. But during the time of Ogechi, that is enough to show Ogechi that not a material call, that she is not just an ordinary citizen of an Igbo. She's a powerful civilian. Or a powerful civilian. Ka enweriki jide. On our sparking controversies, news will be carrying it, national television will be carrying it, Facebook pages will be on and on and on, and they may live upon live. How many live came along to Ogechi then? How many oku onwelunde gbadori aje yo mbagalo? People forgot him like he's a log of food, like he doesn't exist. That is to show you that when we say Okaresia, it is on a promise. When we say wanyi buamu, nwanne nyu anya, he have to shape buamu for real. You gotta go. So na ewu kwa na no no ina onwe, asin ka mmadu kene na oge u problem. Or even when asin o na ekwu u problem. Ka ono nya meshi onu ka nde na ekwu na ekwu. O meshikwa onu nde na ekwu ma nde na abia bụ ike ha bụ ike bochi ike sagesicha onu. O nemekwa ha ndu mfu na the problem abrodu nya meshi onu. Obia brodu nde na ekwu no na problem wo na nde na ekwu na eme ha kwuo no na enwe perfect ụsa ọ na-enye ha. And nde na ekwu na eme ha kwuo na eme expect ka ife ha na ekwu na ewute no nwere a way of iwere ife ha ekwuru maka etufuo wee pịa ife ya wo pịa ya ọba n'ime ọfụma. So that strength in her, that strength of a woman, that strength to ka nke nwoke o nwere n'ime to stand pressure. A lot of nwoke ya bata na Nigeria with ife ni na afio nọrọ mana Ogechi kwu ka dụkwa very strong. Do very strong. You as a man na agba Ogechi mgba. Advice na-enye gị owu hapụ kene nwaanyị na anụ di nya na Ogechi na anụ ọgụ ngwa nwoke water of ife aplan n'ebe Ogechi na dakwasa. Are you going to stand it? One man down Putaro has proven to us that even 90% of you men who are fighting against Ogechi cannot even survive if Ogechi handle Chiriagafu as if it is nothing. The kind of strength that lady will, the kind of persevering spirit that lady will, Anamayo Chineke, nya woriye keye about 100 men because they need it. You gotta go. So na chọkwakwa nu yoku Ogechi n'enu Ogechi na ike agwụ na agwụ na chọkwakwa nu yoku. You gotta go. Ema no etu agosi we nọrọ nwa ya unu wewe wopụta wepụkwa ni ọzọ unu ewepụtakwakwa ya ọzọ unu wepụta ya ọzọ unu ewe ma na oge nne m uwo oge nne m ị mana ibi Ogechi close mara ụdị mmadụ Ogechi wo mana ị na mara Ogechi na-enene Ogechi from a distance iche ị mana ote na mme video maka Ogechi but all maka na m furu this one we say let me quickly come and tell you people happen fa ha na allege na ekpokọ ha na akụasị na ekpokọ ma ndị Enugu ma ha ncha niile ebe niile ha no wee recruit onwe ha in different quarters with different interests. Ha ncha niile nwere area of interest. It's just that they are all common enemy working in unity, but ha ncha niile nwere different intentions. Ndị Enugu na ife okwuru maka dadi anyị ndị ebe niile etu ka ha si wee kechi onwe ha into quarters. Ịghọtago recruit onu onwe unu all of you will still fail etu unu si fail before. Oge is a goal. You can never dim that light that is shining in her. You can never take away that lioness in her. You can never even weaken her. I have seen her. Okay, do very strong and okay. Ogechi onye ama Ogechi na akpọ eba. Mana unje jo nwaanyị anya na-eme ife. Nwaanyị a ya confess na onu gwo na kwefuru Ogechi. Ife duka Ogechi akpọ na m ihu ọzọ. Maka na ọnwụ na ọma na ọgụ Ogechi ya dụrụ ya this stuff. Ojeti aka na imagine mmadụ ese na the gazette for years na na-achọ na enwute na egbuo ofio na bie mana when they can on detention ta
maka ụgba ọwọdụ otu ụgba na-aza ịghọtago now n'ebe Ogechi nọ ka connection gwụrụ n'ebe Ogechi nọ ka contact failuru ebe Ogechi nọ ka connection niile nwelu failuru it has proven that no failuru Ogechi nwe nụpụta ịghọtago so na-achọkwakwa na ya ajọsụ nsị ka m bịa doo na aka na ntị ka m wee gwa ụnụ ife na-esi na mkpa isi ka dụkwa ya n'ahụ mana na o nwekwara ebe ọ ya eruo agwọ emekwa ife o ji wee wụrụ agwọ maka na ọnwụ na ọhụ na Ogechi mere ife agwọ ji wee wụrụ agwọ ụmụazị aka eji eke nkọ mana afụ na nna ha etekikwa silence ya na as weakness don't worry very soon una go hear na unu ebidokwa tibe mkpu you people cannot advise her why can't you people go and talk to her go and advise her ezugo you are a bad friend you cannot advise Ogechi okay we have advised her abi ngwa ti onwe na shell gbakwa ndị ya advice ha advice kwa ti onwe na shell because nwa obere oge aya hapụkwa ụdọ ịkọlect kwa nwa obere iwepụtakwa na ọ na-eme ịghọtara aka m wezugo nwoke na-ebecha